Ndị anyị ndewonu. Igbo mụrụ nze mụọ ọzọ mma mmanụ. Kedu nka tata dị? Ekpere m na-ekpe n'isi gị tata bụ na ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma n'afọ, dịrị gị mma na nkwọ, dịrị gị mma na eke, ma dịrị gị mma n'orie. Ị ga na-eje eje na-abata abata. Ị ga na-achụta ihe ị ga na-eri, ihe ị ga-eji wee na-azụ ụmụ gị na ọ bụrụ na ị mụọla ụmụ. Ọ ga-adịrị gị mma. Ị ga na-aga n'iru. Ajọ ihe ama mfụ gị, ịma mfụkwa ajọ ihe. Nwanne m, mmiri ahụ a na-ama ọkwa eke mgbe ụwa o zowela. Ya bụ na practice test anụnwa m na-agwa gị okwu ya maka eke mgbe ọ dịla na Udemy. Ị gaa na description video anụnwa, ị ga-ahụ practice test a. The practice test I've been talking to you about, that comprehensive practice test that encompasses all the areas and topics in Igbo language, it's now available for you to buy on Udemy.